onwe aja nchọkụ ụnụ chụọ. This ritual bụ aka n'ogheri, ọgba na uke, amoosu, ọgwụ agwọrọ agwọ. Ọ na-enye gị nsogbu, chụọ aja. Chụọ aja ya afụ ihe dị iche. Ya bụ the last month of the year ka ị nọ ihe a na-enwe lot of challenges, a na-enwe lot of ife ọjọọ. Wetara m akwa black, half years dị oke. Igote nkata itinye nkata na. You can do it anytime. You can do it in the morning, in the afternoon, but don't do it in the night yo. Ịchụ aja inwe ike dọba ya n'ilo, abanizi ibupụ ya ịnụrụ, tinye ya na iwe were ọjị. Iwere ọjị kpọkuo Chukwu okike abịa ama, kpọkuo chi gị, kpọkuo mmụọ gị na ha so. For example, na m na-eme akpọkuo nchi m, kpọkuo ọla m na ha so, kpọkuo mmụọ niile m na ha so. Ọkwa ọjị ka nji. Ana m agụkwa n'ọfọ na ọnwa Disemba abalị fe na-agọ n'isi mbụ ogologo ndụ na-arụ isi ike, ụmụ m ogologo ndụ na-arụ isi ike. Tata ka m na-agba aja agbanuke, aka na ogheri mmụọ, aka na ogheri mmadụ, ọgbanuke mmụọ, ọgbanuke mmadụ, ife ike, ife iyi, ndị amoosu, ndị ji efe mere abalị, ndị ji abalị mere efe, ọchụchụ mmụọ, ọchụchụ mmadụ, ndị zubere ka ihe ike mee mụ na ezinụlọ na ngwụcha afọ a sị na tata ka m na-eburu ya na-ebuchighara ha. Ihe ọbụla gba ogbochi ife ọma m niile tata ka m na-ebuchighara ha. Ikpebe ihe niile ihe ekpepechicha, ịwa ọjị awa tinye n'ime ebe a, iwe were akpati si na agaghị anụ akụkọ ọjọọ na ezinụlọ gị. Ikpebe ihe niile ihe ekpepechicha, itinye iwe were nzu na edo, iwere nzu na edo, iwe were ewe ekpe ekpere, ikpecha ekpere, tinye ya n'ime nkata. Iwe weta adụ. Ụfọdụ ya bịakwa kịta, what is the name of this thing in English? Jee na village ga-echọ ihe bụ afa na English. Adụ. Weta adụ. Isi ndị ilo gị ha rie adụ duo onwe ha. Ya nwaba amoosu nwaanyị, amoosu nwoke sị na ịgaghị aṅụ mmiri tọgbọ iko. Ya nwaba uke nwoke, uke nwaanyị sị na ịgaghị aṅụ mmiri tọgbọ iko. Na tata ka ị na-asa ha rie adụ duo onwe ha. Ka ihe ike na ihe iyi nke ha na-eme ebe ị nọ ka obi ya. Ime gịnị? Itinye ya na ya. Iwe weta agba anụ. Ọ bụ agba ihe mberede okporo ụzọ ka a na-akara gị. Ihe esi Lagos nataba, ihe esi obodo oyibo nataba, asị ka ihe ọjọọ mee gị, maọbụ ka ekidnap ọgụ, maọbụ ka akpọba gị ọfịa. Ikpecha ịkasasịa agba ahụ, itinye. Iwe weta hot si na ezinụlọ gị agaghị afọ ihe ike. Ikpe ekpecha, itinye. Iwe weta akwa, were akwa wee kpee ekpere, ikpe ekpecha, itinye. Iwe weta akị ụfụrụ. Ụfọdụ amaghị ihe a na-akpọ akị ụfụrụ. Ụfọdụ ya bịakwa bịa jụwa m ya n'oyibo. Empty pan kernel nke ife adịghọ n'ime, 7 pieces ka ọ ya adị. Were ekpe ekpere ije n'ebe a na-ele spiritual item, ya afụchi ihe niile. Ikpe ekpere kpecha, ewe ịnya. Iweta ego ayọrọ 4. Ego ayọrọ 4. Ifuru ya 4 ya na ego igwe ofu mkpụrụ. Isi na tata ka iji ego a wee na-agba isi gị, na-agba isi ezinụlọ gị, na-agba ihu afịa gị, ihu ọrụ gị, na-agba ihe ọbụla itinyere aka. Na ha agaghị aba n'akụkọ ọjọọ na ngwụsị afọ a, na ha agaghị aba n'akụkọ ọjọọ na ngwụsị ọnwa Disemba, na ụnụ ncha niile ya adị ndụ baa n'afọ ọjọọ. Shọpụ gị agaghị agba ọkụ, ihu afịa gị agaghị agba ọkụ, nsogbu agaghị adị n'ebe ị nọ. Ikpere ekpere kpecha, ewunye ya. Iwe wetara m afịa. Afịa bụ ihe a na-akpọ ihe a bụ ijite na dada na ụla. Ifuru afịa na-abụ a vidio olu m ya ọfụma. Ifuru ya ijide ha na-abụ lee ya. Ifuru ya malụ nke ọfụma. Iwe jide ha na-abụ si na tata ka ị na-ejide ndị ilo gị. Ọ bụ nwoke, ọ bụ nwaanyị, Okeke, Okoye, Okafọ, Okonkwo, si na ị gaghị aṅụ mmiri wee tọgbọ iko, mgbe Eke, mgbe Oyo, mgbe Afọ, mgbe Nkwọ, si na ezinụlọ gị agaghị aṅụ mmiri tọgbọ iko. Na tata na ịmachiene ha, ịmachiene ndị ilo gị, ndị ajọ obi, ndị na-ekwu okwu ọjọọ gbasatara gị, ịmachi etinye. Ịmachi etinye ka ị na-amachi ihe niile a, ka ị na-etikọ ihe niile. Ị eje gote ihe adịghọ n'ihe a bụ uriom ọkụkọ. Achọrọ m ka o mee mkpọtụ na vidio. Uriom ọkụkọ, ụmụ sịsị ọkụkọ, ọkụ a mụrụ ọfụọ. Igote n'afịa, were kụchasịa ahụ gị, kụchasịa ahụ gị niile, kụchaba ya kụchacha, nye ya n'isi, tinye ya. Igotere m okorobịa ọkụkọ, onye a na-akpọ oke ọkpa. Nke a bụ oti nku ka a na-akpọ ya, oti nku eghe ọnụ. Ọkụkọ ahụ akwabeghị akwa. Gote ya were machasịa ahụ gị, were ekpere ekpere kpechichi ekpere. Ịdọlisie ndị asị ka adọlisie anụ gị n'ilo, ndị asị ka okporo ụzọ rie ọbara gị. Na taa ka ị na-ebupụ ha ncha niile si na okporo ụzọ agaghị eri ọbara gị na ezinụlọ gị. Ime gịnị? Iwere ewe kee ikebe eke chachachachacha, iburu ebupụ n'ogologo ụzọ, maọbụ itinye ya na dustbin. You can put it inside the gutter, maọbụ mbize, ebe ọ bụla itinyere ya ọ dị oke. Ibupụzie ya, ịpụta, iwe were candle black ya wee kpebe ekpere. N'onweghị onye imejọrọ,
onye ọbụla sị na ọchịchịrị ya agbachi na be gị, onye ọbụla sị na ọchịchịrị ya agbachi ihu afịa gị, onye ọbụla sị na ọchịchịrị ya agbachi ma ụmụ gị, na tata ị na-amụ black candle a ka ọchịchịrị ajekwula onye a, na tata ka ị na-akasa ijiji ọjọọ niile ha zuru n'ebe ị nọ, ikpebe ekpere akpecha tọnụ candle a upside down, i wee mụọ ya befe ị na-abazi be gị na-awụcha ahụ na-emechi ihe niile ị na-eme, kandụl enwucha ijebele onwe gị. Ọ bụrụ na ije ebe dibịa agwa gị ego na-eji agba aja, n'obi person go tell you may you do am. Chukwu ya etinyere gị aka ime ihe ya afọ ihe dị iche n'afọ Chukwu na aja n'Igbo ise.